Igbo ndị ọma na-ege m ntị n'ụbọchị nke taa, unu abọọla chi? Kee ka ụbọchị unu si na-aga? Ama m na ọ na-aga nke ọma. Ngwanụ, ọ ka bụkwa n'otu ihe omume anyị wụ ọmụmụ asụsụ Igbo. O cheta na m gwara unu na m ga na-ewetara unu ihe ọmụmụ a, ọmụmụ asụsụ Igbo a, n'ihu ọba akwụkwọ anyị na social media nke a bụ Facebook, nke a na-akpọ Flossy Circle. Ka i cheta sonyere anyị. Ọ bụrụ na ị sonyebere anyị, ka ị gaa sonyere anyị ma chebiri anyị ka anyị na-ewetara gị ihe ọmụmụ a. Ọ ka bụkwa n'otu isiokwu ahụ nke anyị mere ụbọchị mbụ, bụ mkpụrụ abịdị Igbo. Unu ga-echeta nke ọma na agwara m unu na ị gaghị amụta ka esi akpọpụta mkpụrụ okwu n'asụsụ Igbo, ma ọ bụ ka esi edekwenụ mkpụrụ okwu n'asụsụ Igbo, ma asụsụ Igbo ka esi akpọpụta ya, ka esi edepụta ya, ma ọ bụrụ na ị mụtabeghị mkpụrụ abịdị ndị a. Ọ ihe a bụ isi sekpụ ntị. Mkpụrụ abịdị Igbo bụ isi sekpụ ntị ma ka ị na-amụta ka esi asụ asụsụ Igbo ma odide ya. Ma ọ bụrụ na ị mụtabeghị mkpụrụ abịdị Igbo, ị gaghị amata ya, ị gaghị akpọpụta ya, ị gakwanụ ede ya nke ọma. Cheta na m gwara unu na m ga-akụziri unu ya nke ọma. So n'ụbọchị nke taa, aga m achọ ka anyị lebakwa anya na mkpọpụta ya. Ngwa, ka anyị gaa. A, B, C, D, E, F, G, G, H, W, H, I, E, J, K, P, Q, L, M, N, Ṅ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, U, V, W, Y, Z. E nwere otu esi wee jiri, otu m ga-esi ejiri mkpụrụ abịdị ndị a mere gị egwu, ka o wee dịkwara gị mfe ịmụta mkpụrụ edemede ndị a, ka o wee dịkwara gị mfe iji emebe mkpụrụ okwu. Otu ihe ndị a ka m ga-akụziri unu. Ngwa, ka m kụziere gị otu esi eji ya eme, eji egwu akpọpụta mkpụrụ abịdị ndị a. A, B, C, D, E, F, G, B, H, W, H, I, I, J, K, P, Q, L, M, N, Ṅ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ka m gụkwa ya ọzọ. Ịhụ na egwu a tọkwara ezigbo ụtọ o. A, B, C, D, E, F, G, B, H, W, H, I, I, J, K, P, Q, L, M, N, Ṅ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, U, V, W, Y, Z. Nke a bụ ka esi eji egwu akpọpụta mkpụrụ abịdị ndị a. Aga m ewetakwara unu agba nke ọzọ maka ịhaziri unu usoro abịdị, mkpụrụ abịdị ndị a dị 36, otu esi kebie ya. Ndewonu.